Nwafọ Umuawulu bụ omelora ma bụrụkwa onye hibere otu ide Global Movement Chief Azubike Ekweozor alụchago ma hafee n'aka ndị obodo fa ụlọ ọkpọrọ Umuawulu Security House nke o ji aka ya lụọ naanị ya iji wee kwalite nchekwa ndụ na akụnụba n'obodo afọ. Ya bụ n'elu dị otu stori bụ nke dị na-agba na quarters Umuawulu ma bụrụkwa ya ga-abụzi isi ụlọ ọrụ ndị nche obodo afọ. Emmanuel Chigbata ga-akọdalugo akụkọ ana. Ya bụ akụrụngwa eze ọdịnala nke ya bụ obodo Igwe Joel Egweonwu, Onowu, Dọkịnta Ima Eze Nwaji, ndị ichie, ndị ọrụ nchekwa nakwa ndị ntorobịa bụ ndị bịakọrọ maka ya bụ mmemme. N'inyefe ha ụlọ ahụ, Chief Ekweozor sịrị na ọ rụrụ ya bụ ụlọ iji gosi ịhụnanya nyegara obodo ya nakwa ịgba mbọ fụ na ọrụ mmepe nakwa ezi nchekwa na-abata n'obodo ha, ma kọwaa na enwe ezi nchekwa na ọ ga-eme ka mpụ mebilata n'obodo ma dọbatakwa ndị mmadụ bụ ndị ga-abịa mee ka obodo mepee. Chief Ekweozor kelere eze ọdịnala obodo ya nakwa ndị ichie tinyekwere ndị ọrụ nchekwa maka mbọ ha n'ịfụ na a na-echekwa obodo Umuawulu ọfụma, ma kpọkwa onye ọbụla ka ha jikọọ ọnụ n'iji chụọ ọnọdụ ọgwụ ike ọsọ ukwu eru ana bụ nke ọ kọwara na o so ebute enweghị ezi nchekwa n'obodo. N'ịgbape ya bụ akụrụngwa ka eze ọdịnala nke Umuawulu Igwe Egweonwu n'aha ya bụ obodo kpere ekpere ma kelekwa Chief Ekweozor maka ya bụ akataka ụlọ ọ rụrụ ma kọwaa anya dịka onye wepụtara onwe ya ma bụrụkwa ezi nwa afọ nke ya bụ obodo ma bụrụ onye na-ebi ndụ kwesịrị nwomi site na akparamagwa ya. Onowu nke ya bụ obodo Dọkịnta Eze Nwaji nakwa onye isi ọrụ nchekwa na ya bụ obodo Chief Ben Okafọ n'ozi ekele ha kelere Chief Ekweozor maka ime ezi nchekwa ka ọ bụrụ otu n'ime ihe kachasị ihe nke ọ na-eme nakwa n'ịfụ na atụmatụ gọvanọ Chukwuma Soludo n'imebilata enweghị ezi nchekwa bụ nke bịara na njedebe. Emere ihe ngosipụta ndị nchekwa, ịgbape ya bụ ụlọ nakwa inyefe ya igodo nke ya bụ ụlọ nyegara ya bụ obodo, tinyekwere egwu ndị mmanwụ gbara bụ nke chịkọbara ya bụ mmemme. Site n'Umuawulu, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.